njem ebuni egwu anyị ebuni egwu ụgbọ njem apali egwu anyị ebuni egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuni egwu anyị mara ihe Igbo ji dị ebube anyị ebuni egwu ọkwanụ njem mmata Igbo njem mmụta ka anyị mara ihe Igbo ji bụrụ ọkaibe Igbo karịsịa ụgbọ njem apali egwu anyị ebuni egwu ọkwanụ njem ọmụmụ njem amamihe anyị ebuni egwu oge ndị Igbo rụgbala nụ Igbo zụkọtara Ugwumba paniela ụgbọ njem apali egwu anyị ebuni egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuni egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube anyị ebuni egwu ọkwanụ njem mmata Igbo ndị Igbo anyị kwuru okwu si na ọ bụrụ na arụsị kpakarị ike agwụ ya osisi eji tụọ ya. Ihe nke a pụtara bụ na ndị Igbo adịghị enwere arụsị ma ọ bụ chi ha ndidi. Anya n'ọtụtụ obodo dị iche iche ebe a na-anụ ike ọgụ mgbe gboo, ọ bụrụ na ebute arụsị nke a jiri ya nụọ ọgụ na abụnịtọ, enwere etu esi merie ha na nke etu ya ahapụ ya gakpọta ọzọ maka na ikekwe eche na ike agwụwa na arụsị nke ahụ. Ọ bụrụ na arụsị na-anụ amaghị m, mana dịka anyị maara ndị Igbo adịghị enwere chi ha ndidi. Emere na ọtụtụ ndị na-agwọ ọgwụ ugbu a na-abụ atinye ebute nke a esi na dibịa nke apụta aganata dibịa nke esi na nke apụta agwọ nke. Ụfọdụ n'ime ha bụ ndị na-enye anyị nsogbu n'ụbọchị tata. Ya mere na ọ bụrụ na ị gaa n'ọtụtụ obodo n'ala Igbo na ị ga-ahụ na ọtụtụ ihe ha na-asụ gụnyere na chi ma ọ bụ arụsị ha butere iji wee nụọ ọgụ ma ọ bụ igbo mkpọ nke a ma ọ bụ nke ọzọ na mgbe gboo siri ha na-asọ ihe dị etu a dị etu a unu emetụ na nka unu emene nka. Ya mere ọtụtụ ji ada eri ihe ụfọdụ na-asọpụrụ anụmanụ ụfọdụ karịa dịka o kwesịrị maka na ihe emetara na mgbe gboo. N'ụbọchị tata anyị ga-aga obodo Akaeze bụ nke dị na Ivo Local Government, Ebonyi State. N'ebe ahụ ọ nwekwara ihe ha na-asọ bụ nke bụ na ọ bụ eziokwu na ọ bụghị arụsị ebutere ebute kama na ọkwa ihe gbadoro ụkwụ na ikperechi. Dịka ọ na-adị, anyị ga-agara na nke onye eze ka anyị wee gaa nata ngozi n'aka ya wee sị ya onye eze birikwa o. His Royal Highness Eze Joseph Ubani Ono is one of Akaeze Autonomous Community. Akaeze nọ na Ivo Local Government, Ebonyi State. Mmemme gota n'ọkwa dịka onye eze na-achị obodo na 2004. Ya mgbe ụwa mbụ mgbe Akaeze bidoro ha na ntụtụrụ obodo ọzọ dị iche iche lụchara ọgụ. And ihe ọgụ ome anacho ebe ndị dibịa akara aka na ebe ha ga-eme ka enwe ike na-protect Akaeze protect ndị nọ n'ime ya. Ya mere eji nwee ma ntụtụrụ arụsị ndị iche iche ndị a nwere ka a ga-enwe akpọ nke Akaeze. Nwe ka nwe akpala ala ahụ ha na-akpọ ala Akaeze. Ọ Akaeze jikọtara ọnụ pụta ala ahụ. Ọwụkwa protect ha mgbe na-alụ ọgụ. Akaeze nwere ntụtụrụ ebe ha na-asọ kama abịa lezie anya otu ọ dị mgbe gboo abụkwa otu ọ dị ugbu a. Ha niile na-elesi. Akaeze nwere agwọ na-akpọ n'ụcha ha na-asọ agwọ green. Igbo ya ma ụta na Akaeze gị na ha agaghị emezi ya. Adịkwana onye Akaeze nwere ike pụtara ogbuo ya rukwata ka ahụ dị. Ntụtụrụ ihe a na-asọ asọ etu a enwere mmiri a na-akpọ Eziekwu. Agịghị nọ n'Eziekwu ahụ ị gaghị egbuo. Ndị Akaeze na-asụ asụ. Ị gaghị abụkwa na ga-anọkọta gasị na abụ onye ụkọchukwu ka m jee gbuo ya. Akwa ebe ha fọrọ ha mara ihe ha ji na-asụ adọka dị otu a. Ihe a bụ mmiri a na-ekwu maka ya a na-akpọ Eziakụ. Ya bụ Eziakụ gbara obodo Akaeze gburugburu nke bụ na enweghị mpaghara Akaeze ọ ga-abụ iruo ka ị ghara ịhụ ya bụ mmiri. Ọ bụrụ na ị bata na mmiri a n'ebe ọbụla ọ dị,
agụ iyi ọbụla gbapụrụ n'ime emetụnye aka dịka onye aka eze maọbụ onye bịara n'aka eze. ị nwekwara ike taa agụ iyi maọbụ gbuo agụ iyi na mmiri ndị ọzọ, maọbụ dịka onye bi n'ụzọ ije onye aka eze ị nwere ike taa anụ agụ iyi nke ahụ esoghị n'iwu, mana ọ bụrụ na ọ dị na mmiri ezi akụ a emetụnye aka. ihe gbasara agwọ green, ndị aka eze ejighị egwu egwu. ndị aka eze ada apa atụrụ rukwe mata. ọ bụrụ na oke mmiri zoro enwere etu mmiri si toba na mmiri ezi akụ a wee kwọrọ na-akwọbata n'ime obodo. onye mmiri ahụ sọbatara n'akụkụ be dịka ndị bi n'ikpere mmiri anwa ha nwakuru mmiri ahụ jiri eme ihe ọbụla, kama ọ ga-eche ka mmiri tachaa ọ na-achịkwa n'ime mmiri ezi akụ kuru nke ọ chọrọ ijiri mee ihe. maka gịnị? ihe ndị a niile ka ị ga-achọpụta na ọ bụrụ na ị sonyere anyị n'oge mmemme a. anyị ka nọ n'obodo aka eze. Tell you how they restore this water. You got to get na big. Okay. You still go to even the other day. Saying how na try here that the river will dry. Okay. But they still go to even the other day. How about like now? They got my idea. I'm Reverend Michael Njoku. I'm onye Mobo Akeze, Ifu local government, Ugbo State. Michael zutere Michael taa. Anyị bịa na obodo unu. Ịma dịka ọ dịkwa mana akwụkwọ nsọ enwere ọtụtụ ihe Chineke asọ ụmụ ya sọ nka eme na nka ọkachasị na agba ochie. Enwere ụmụ ihe anyị nụrụ na ndị obodo abụ aka eze na-asọ. Ndị aka eze nwere ọtụtụ ihe ha na-asọ, mana ọ dị ndị pụtara ihe karịa ibe ya, dịka agụ iyi, agwọ igu nke ha na-akpọ aka, na ọtụtụ agwọ niile ndị ọzọ ọ naanị ya ka ha na-asọ. Den ha na-asọ agụ iyi nke nsi n'ezi akụ, mana mmiri ndị ọzọ agụ isi ebe ahụ pụta ọwa anụ, mana ọ bụrụ nke anọ n'ezi akụ adịghị egbu ya egbu, a na-asọ ya asọ. Atụrụ a na-asọ ya n'aka eze ruo ogogo na atụrụ karịrị mmadụ n'aka eze na mgbe mbụ. Ọ dị mma tupu asị n'obodo na-asọ ihe a, ọ bụrụ na anyị nene ntọ na ọ na-ebido ọtụtụ mgbe ọ na-ebido n'ihe dịka nna nna, inwe ike ịkọtụrụ anyị ụfọdụ ihe a na-asọ ihe mere eji bido so ya. Abịa n'ebe agụ iyi nọ na agwọ ha na-akpọ aka, dịka papa m gwara m nwa mgbe m na-ajụ ya n'okorobịa m, kedu ihe mere eji sọwa ya n'aka eze? Enwere nwoke a na-akpọ Eze Okoyiri bụ onye mbụ bịara aka eze mgbe gboo, biri n'aka eze ukwu ebe ha gara. De mgbe ọ batara aka eze ukwu biri, onye nke abụọ bịara ebe a si sukwa atọ. Mgbe Eze Okoyiri nọ n'aka eze ukwu, o nweghị nsọ agụ iyi, o nweghị nsọ agwọ igwe nke ha na-akpọ aka nnehe oche. Okay. Mana onye nke a si sukwa atọ bịa bụ onye bụ agụ iyi na aka ha ahụ, ya bụ agwọ aha na-asọ ya nwa bụ ya bịa. O bu ya dịka chi ya, dịka papa m gwara m, ọ bụ chi ya na-edu ya iche, wee mitizie the first person ahụ bịara aka eze, ọ bụ ya bidoro. Onye ka nsi eda bịa, eda nke nọ na Nanwụ Afikpo South, Nanwụ Afikpo South, before ma ha niile Bende. Then yanwa bụ onye izizi n'ebe a, before onye nke nsi sukwa atọ bịa nke m na-echefula aha ya, wee mitizie the man si ya ka ya bịa n'ọnya gị ebe a ka gị na ya biri. The man si ya dịka ịhụnanya mgbe ochie ya si dị n'ala ga-aba ha, ọsi oke. Ma ihe ka ibukwana n'abọ, o mere na keze nwere ha na-akpọ abọ eziakụ. Ee, gịnị ka eji eme? Ọsịa n'ochi ya, ọsịa na ya nwa ga-asọtakwa ihe a
mana ebe ala ndị buru ibu ya shift to this side na agụghị ga-atagburu ụmụ ya agwọ ga-atagbukwara ụmụ ya ka ọ ghara ibu ya gbuo ya ọ bụrụ okwu dịka ihe o bu n'abụ ahụ bụ agụghị na agwọ ahụ ugbu a abụ aha dị ọzọ n'aka eze mba ọ dị ọzọ n'ihi na omenala dị ọzọ ka ọ dị mbụ ọha mmadụ abụọ mbidoro aka eze tupu ndị ọzọ lọtawazie the man wee shift to this side akpọrọ mmọbọ while the first man bi n'aka eze ukwu onye ji kpọọ ya aka eze ukwu na ọ bịa bụ the first man the ọya senior ka ha nọ na-ebi na-aga agụghị ya na ezi akụ ahụ ị gara ahụ si sikwa atọ ọ gara akeze niile nweghị part of akeze na-enweghị mmiri ahụ so nwoke ahụ buru ya tinye na mmiri ahụ akpọrọ ezi akụ bụ agụghị ọ bụ ihe na-eche ya nwa dịka ọkara otu a ka o si bido dịka pam gwara m otu ahụ ka o si bido den o ya mezi na ọ bụ naanị nke nọ n'ezi akụ bụ agụghị ka ha na-asọ ọ dịkwa nke si n'ezi akụ mee misteki banye mmiri ọzọ bikọs enwe ọtụtụ mmiri na-akezi ọ bụ ya gbuziri onwe ya ọ bụghị onye akezi gburu ya enwere ike gbuo ya rie de ọ bụ hala n'ezi akụ nke ezi akụ ịdịghị eme ya eme n'oge a na-alụ agha ha ji tie ọtụtụ ndị ama ihe ndị na-amaghị gbuo ya nke mere n'ihu mụnwa yes ka ihu ka o si sie ike mgbe ahụ ibi na ahụ egbu ebekwa ya but abịa na dis aka ha bụ agwọ igu this green snake onye ji na-akpọ ya nke igu formally n'aka eze onye kezi ọbụla mgburu ya na-amaghị ama ọ gaghị egbu ya na mkpachara anya ga-akwa ya ga-eli ya ka esi eli mmadụ ihe dị iche na ya bụ na ọ gaghị akpọ ọha mmadụ bịa na m na-eli no o nwere ndị ọ bụ ha nwa wee si ya ọ ga-aga ha gụọrọ ya ihe a ga-eji lie ya and olili ọ ga-eli ya ọ ga-akwa ya after 7 good years olisie ya ọ ga-anọ 7 years kama ọ gaghị ezu 7 years ọ kama na ọ gafere 7 years ihe ọbụla a na-asọ n'obodo etu a na-agbọkasa ebe ahụ ya mere anyị ji tụọ anya na anyị ga-atụ ọtụtụ n'ime ihe ndị a dịka akụkọ kọrọ anyị na ọ dị mgbe atụrụ na abụọ na-aga dịka eze nwe obodo maka na enweghị onye ga-awa gbuo ya mana dịka ha kwuru ọ dịghịzi etu ọ dị na mbụ ọzọkwa bụ na anyị bịanatara na oge udu mmiri mere na ọ bụghị mgbe niile ka agụnye na-apụtakewe mana anyị ga-arịkwarị nwere nke anyị fụrụ otu ihe dị mkpa ịrụtụ aka bụ na ọ bụghị mmadụ niile nọ n'obodo a ma ndị okenye ha ọtụtụ n'ime ha ama ha ihe kpatara iji na-asọ ihe nke ọbụla ha na-asọ na ihe ama bụ n'obodo osisi sọwa ihe a onye ọbụla wepụrụ ya aka ọ ya ka o jide mkpa na ajụtara wee gwa eze ka eze wee gwa anụmanụ ya tada anya ahụ a na-egbukwana ya ọ na-emekwana mkpatụ olesi ọ bụ na ide igu ndị be anyị obodo ndị be anyị emere onwe ndị omewe omenala eme omenala ya na ya pụta na tụrụ ya tụọ ya ihe gbawa ike mee ọ ga-ekwuwa mmadụ batakwa mmiri again olesi na-ejekwu ndị okenye emekwara otu a na-esi eme anyị ga-anọcha ihe na ọnọrọ dị saịd ọ bụ na ahụ na-eti na ọnọrọ dị saịd na ya asacha ahụ mee ihe niile ọ gaghị eme mkpata ị gaghị ahụ ya nọrọ ha ebe ahụ ọ nọ kere emecha ihe niile tili bịa kwa nso very close before ọrịkpo na mmiri onye na-enye ya n'eche na ọkwa ha asụ ka ọ na-achọ abịa ọ bụrụ mmiri ike ọzọ na ọ nwere ndị mmiri ọzọ na-ahịa ịgbagote onwe obere small nwa anọda mmiri ọzọ ha kwala gị nke ahụ ịhụ ya ebe ahụ gbuo ya nsogbu adị nke bụ aha nke bụ ezi aga nsị aga abata hia ma nwaanyị nyochara nsị ome ihe niile ndị nyocha ya bifo ya bịa hia sapụcha ya dị many well ị ga-anụkwa na ya nyụọ nsị mba onye eme ihe dị etu a enwe ihe na-eme ọ ya bụrụ na imerụwa n'ala ma ọ bụrụ ndị oyibo
committed. Yes. Ọtụtụ aha na-asị ị ga-erota ya etu o si bido kedu ihe eji nọkọta sọwe ya Anyị nwere ike kọwara ebi uche nọ ihe nọgoro na oge ahụ oge mbụ ahụ nwe onye nga nọ n'ihu papa ya kwuo okwu like my father at least nwe m ike nọ n'ihu my father kwuo ụka ọchịa m anya gaghị ajụkwana ajụjụ like ụmụnna ha dị ezi a ọ bụ esi ya emekwara ihe ọsị mechie ọnụ ọ bụ oge nke unu na mgbe mbụ ahụ na-eme like that. ndị Igbo anyị si na nwata mara nna ya mara ndị gboo mana ọ bụrụzienị na dị ka nwata na enweghị ihe nna gị kọrọ ọ bụ eziokwu na ịmara ya onye nwụna mmiri aba n'opi ụgbọgọrọ ma dịka unu ga-ahụ enwenatara ndị nna ha kọrọ ihe. Aha m bụ Sunday Anyịmapari abụkwa m onye obodo a mara n'obodo na-asọ ihe mana ọ dị m ka a gasị na nke ndị aka eze pụrụ iche. Iji maatụ ọ bụrụ na ewu ma ọ bụ ọkụkọ akpagherie ihe dị agha wee gaa n'ikpere mmiri ọ bụrụ na agụ iyi chọchara azụ ọ ga-ata ọfụhụ ma ọ bụ na enwere etu agụụ si na-agụ ya mgbe ụfọdụ ha na-ejide ewu ma ọ bụ ọkụkọ ma ọ bụ anụ ụlọ ndị ọzọ tagbuo ha. Ọ bụrụ na ndị obodo nụ ihe dị etu a enwere ndị ọ bụ ọrụ ha ịpụta wee kpọpụta ya bụ agụ iyi nke tagburu ewu ahụ ya bụ na ha pụta eme omenala a ga-eme n'ikpere mmiri ahụ ya bụ agụ iyi nke tagburu ewu ma ọ bụ ọkụkọ ma ọ bụ anụ ụlọ ndị ọzọ apụta ata ya ahụhụ mgbe ụfọdụ a na-apịa ihe mgbe ụfọdụ etigasị ihe dị agha iji wee gwue na ọ tagburu ihe ọ na-ekwesịghị ịtagbu. Emechakwa anya ya bụ agụ iyi abanye na mmiri. Ụfọdụ ihe dị etu a ka na-emekwa ruo taa. Etu a ka ọ dị n'obodo aka eze. Oge ndị Igbo lụkwara nụ Igbo zukọtara nụ Ugwumba paniela nụ oge ndị Igbo lụkwara nụ Igbo zukọtara nụ Ugwumba paniela. Ya abịa n'ebe agwa ha kpọrọ their grandmother because ọ ihe ochie ahụ mpụtara aka nne ha ochie mpụtara na bekee bụ grandmother. Abịa n'ebe ọ dị now n'ebe anyị na ha kwụrụ now ọ bụ na mmadụ egbuo ya n'aka eze ọ bụ ihe ga-ewe ndụ mmadụ ma ọ bụ onye ọbịa ma ọ bụ onye ya ọ bụrụ onye na-adịghị ekpere Chineke ya na ha kpazie ya kedu ọ bụrụ nwa Chineke etila ihe hapụ ya n'ọchị ka ọ ga-agbara onwe ya ọgụ. Ya na enwere mgbe o sere okwu o sere okwu na 2015 today said na anyị na ha ji aga gọọmenti haus Ebonyi steeti. Anyị gara Abuja gọvanọ mee intervene mekwaghachite ya sị ka ya leba ya anya 2015 then the eze ndị ebe a na the chiefs na the president generals ha nwe dịka ọ dị two autonomous communities ebe anyị niile gara gọọmenti haus ekwugide ya dibetigide ya sete committee gagide ya finally ya end ya ọ bụrụ na ihe nke a bụ chi gị fewe ya ka ọ bụrụ nke gị don't force anybody. Na-enwe freedom of worship n'obodo a akpọrọ Nigeria. Then gọọmenti wee dọkụmentị ya ebe ọ nọ na mbụ ka anyị were ya na onye ọbịa bịara mistakenly ya ahụ ya ugbuo ya isi ọ ga-anwụ ọ ga-eme nke a inwe that right ibetu ya aka kama hapụ ya chi ya ọ ihe gọọmenti gwara. Enwere ụmụ ihe nghọtahie dapụtara n'ihe nke aka mgbe n'ụdị chetakwa na gọọmenti kwuru. Yes, I know last year amaghị m ndị ọzọ bedeke last year anọ m ndị akpọ m na fon si m lekwa ihe na-eme o ana ha sị na ha ga-abịa ịkụkpọ ebe ahụ obi na be mmadụ n'ogburu ga-agwọ nsị anọ nwaanyị bụ na ọ bụ onye akịzị na omenala ha ma ọ bụ na ha ka ma omenala a warantị ha iteghe aka warantịkwa na ha imebi ihe gị n'ihi na ha kwenyere na ọ bụrụ onye akịzị gị tie ya ihe ma ọ mebie ihe n'iburula ihe ahụ na ọ gị nwafusi ya na si a na ihe ndị n'ime ya bụ na ha na-eyi gị egwu obi amafere ahụ gị gba ọsọ ndụ bịa na ọ na-abụ m ka nke ahụ gafee and it ended that way otu ahụ ka o si jedobe. Ọ dịla mgbe ha kụkpọrọ ụlọ one man due n'ogburu dị agwọ ọgwụkwọ onye akịsị ha aga ya na gọọmenti si ha bifo anyị na ha enwe agrimenti a
gọọmenti a ga-arụgodi ụlọ da mmanụ n'ụkwụ kpọrọ bifo na-abịawa kọt den ha agazie n'omenala ha agaghị ịrụ ịjụ ajụjụ wee si ha n'ụlaghachi azụ na unu mere ihe ọjọọ na unu akpaziri arụ ugbu a na onye ahụ bụ onye akeze nwaanyị nu ji tikpọ ụlọ ya na onye ntikpọrọ ụlọ mmadụ ma ọ gbaa ya ọkụ na onye gburu mmadụ wodu arọchukwu. Cheta na obodo a bụ Akaeze bụ nke dị na Ebonyi steeti bụ obodo na-akọta nri ọfụma ọfụma. Ọ bụrụ na ị na-anya etu obodo ha dị, ị ga-afụ na ana ha bụ ana na-emeta nri. Ọzọkwa wee bụrụ na mmiri abụghịzi akụ gbara obodo ahụ gburugburu. Ọ gbara obodo gburugburu nke bụ na ebe ọbụla ị gara ị ga-ahụnata ya bụ mmiri. Nke bụ na ọ bụrụ na mmadụ chọọ ịdị na-akọ ihe n'ọkọchị, ndị ọbụla nọ n'ikpere mmiri nwere ike ịdị na-akọ ihe n'ọkọchị n'ime obodo a. Dịka anyị nụrụ, ọ bụrụ na anyị bịanatara na ihe dịka mbọchị ahịa ha, anyị kara ịnọ ebe ahụ fụ ihe oriri n'ebe ọ ga-adị ọnụ ana, dịkwa ebe ọ ga-adị gbanyụ maka na ihe ha ji eme ọjị ihe ọbụla na-akọpụta. Mana etu o si dị, anụ gbanata echi ka bụ nta, anyị mara na ọ gara mbụ na-aga ịbụọ ebe ọ bụ na ọ dabara anyị na ndị obodo a na nke mbụ anyị gara aga. Anyị ka ga-abịakwa ọzọ. Thank you very much. Okwu ndụmọdụ nwere ike inye bụ kemgbe bụ church take over the world. Onye ọbụla mara na ekpere Chineke elekwasị anya n'ekpere Chineke tufu mgbe ọ ga-ahapụ ụwa ka ala Chineke dị na mma. Ya bụ akụkọ agwụchabeghị maka na anya enenyebeghị anya n'etu esi wee gbaa anya bụ ụzọ were mgba tupu onwe chie. Mana etu o si dị, anyị ga-ebunye egwu wee si igwe darụ. Anyị na-ekene igwe na-achị obodo bụ onye nabatara anyị ma nye anyị nkwado n'ụdị pụrụ iche. Ọ bụghị mgbe niile ka a na-enweta ndị igwe nakwa ndị obodo na-eme etu a. Ya mere Ezeogo Joseph Ụbanịọnụ, onye nlekọta nke obodo Akaeze, anyị na-asị gị ka Chukwu gọzie gị. Ndị Ugwumba TV na-asị gị biko ka ọhịa dịka ewe amaghị, mana chi aka hụrụ anyị maka na agba nke abụọ nke mmemme aka dị. Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, Ugwumba panigaranụ. Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, Ugwumba paniela.